Yesterday, so Casey Wokoro, Omaya branch. Okay, get go be the guitar, Ibu Ikwa. Hey, open the Kanzuzu. I Ibu na second na my past. I Ibu first now some minute. I Ibu first na welcome song. I Ibu first na COVID-19. I did it fair. Na fashion parade. I Ibu first. Obi the motor China. I'm here today. My no yere my branch aka aye nwe mmeri ndi na kele diri chukwu ke ozi ekiri na ezi grande na enwe ike bia wo ha hụra na otu ihe si na aga ihe gaziri agazi ma na asịkwa ha mgbe ọzọ ha ji sike soro ibe ha mee nkwada because ihe a na-enye ụmụ nwanyị obi ọ dị ka Christmas anya were ha otu anyị bụ gbanwe mmeri ọ na-ata next year ndị na-abịa ga-esi akpedi ihe ahụra na ọ dị mma ndewo thank you Zinai Cup. Then are COVID-19 compliant branch. I get a face mask, I get a bleach, I get a liquid soap, I get a sanitizers. I eat up a little bit of bucket in me, now bleach that the money I clean. So, COVID-19 compliant. One of our funds. I am the winner in the Lord Jesus.